And the
Prophet Jesus. John says, in John 1:29, behold the Lamb of God that takes away the sins of the world. He is the one who will send down power and anointing. Yes, kaso kama hikimaka muna taroa. Ọlọ́run ọba wa fi agbára rẹ̀ hàn. Ephesians chapter 18, do not be drunk with
wine, rather be filled with the Holy Spirit. Oh. Power to make the dumb speak again. Yes. Only your ways and your power we have done, oh Lord. Only your ways and your power we have done. Even within the context and the process of culture, enculturation and acculturation, this power ushers in the invisible and invincible dynamism that metamorphosizes the inculturated, acculturated culture to the glorified physical and metaphysical melting point of rupture. Oh yes, I believe in this power. The power that shattered the graveyard of Jesus. And he rose. And he rose. Yes, he will rise in your life. He will rise in your business. Power to live in righteousness. The power that will change this moment, Power to heal. the age we are Power in, to prosper. into something divine. Power for signs. Your family needs this power. Students, you need the power. We have done, oh Lord. The power for prayer, the power for praises, the power for prophecies, the power for purity, the power for fertility, the power for longevity, the power for favor, breakthrough, open doors, signs, wonders, miracles, and the manifestations of the power of God in Jesus' name. Ịchọrọ nzọpụta, ịchọrọ nchekwa, ịchọrọ mmeri, mgbe mgbabata n'ime Jizọs, bịa tụọ ọpa n'ime. Onye gbabara n'ime Jizọs ga-enwe nchekwaba. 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 Ezinụlọ gbabara n'ime Jizọs ga-enwe nchekwa ebe onye ọbụla gbabara n'ime Jizọs. Ebe mgbaba m o, Gbabara n'ime ebe zuru ike m o, onye gbabara ọ bụ na-eche ndo m. ga-enwe nchekwaba. Enwere m ebe ọzọ m ga-agbaba. Jizọs ga-enwe Enwere m ụlọ akụ ọzọ. My tabernacle. Jizọs ga-enwe nchekwaba. Hey, my sanctuary. Aga m agbaba n'ime gị, obi esie m ike. ẹni tó bá sábà Jésù Kristi ọ̀dà ò lè fi mú dúró ìndẹ àtìkí Jésù èké àlùbẹ́rì tẹ̀sà o. Ọbẹ̀rẹ̀ ìwé kùtìwọ́ mọ́, ọbẹ̀rẹ̀ Jizọs kùtìwọ́ mọ́. Ọnwụ ike bụ isi Igbo gị mọ́, ọrịa bụ isi oke mọ́. Agaghị n'ihu ịbụ isi oke mọ́, igburu abụ N'aha Chineke, ịbụ isi oke mọ́. dị ka nnukwu lawa dị ike, onye gbabara n'ime ya na-enwere ezu ike. Ịgbakwala na ebu m high tension. Kedu ndị ọsọ na-achụ? Achọrọ m ịgwa gị n'ebe m nọtere aka. Ndị iro na-achụ gị. Ebe fọrọ ndụ m bụ n'ime Jizọs. Gbabata n'ime Jizọs. N'ime Jizọs, ozi na nwa mmụọ. Onye gbabara n'ime Jizọs ga-enwe Ị na-agụ m onwe gị n'ọrụ? Onye gbabara n'ime Jizọs Igbo na-anyị mụ gị. Onye gbabara Na Matthew 11:28, ọ sị, "Bịakwutenụ m ndị Igbo na-anyị." n'ime Jizọs. Bịanụ, bịanụ. Aga m agbaba n'ime ya zuru ike. N'akwụkwọ Aịzaya chapter 2 verse 10, ọ sị, "Gbagoo n'ime ọgba, gbagoo n'ime okwute adị ike." Ọ bụ Jizọs bụ okwute adị ike. Ezinụlọ m dị n'aka Jizọs, ụmụaka m dị n'aka Jizọs, ndị Igbo dị gị n'aka, onye nwe anyị. Ịbata n'ime ya. Onye ndu anyị, ịbụ onye nchedo anyị Ihe ọma niile dị n'ime gị apụta n'ihe. Ngọzi ga-achake elu. Ịwa ka anyanwụ, chake ka mama. Izere n'ime Jizọs. Nshi na aja agaghị enwe ike n'ebe ị nọ. Ndị ire agaghị ahụta gị anya ma ọlị. Ndị amoosu agaghị ahụ gị anya. Ori nwa agaghị ahụ gị anya. Ọnwụ ike agaghị ahụ gị anya. Hey! Bịanụ ka anyị gbaba n'ime Jizọs. Ka nata amara niile nke Ụjọ Chineke. adịghị m maka mụ na Jizọs sokwa aga. Egwu atụghị m maka mụ na Jizọs sokwa aga. Ọnụ m gburugburu ebe mgbaba m siri ike. Ebe m nọ n'ime ya, onye ga-atọ ọchị m aka. Nobody. Ndụ m dị n'ime Jizọs, Jizọs n'ime Chukwu. O nyere ndị mmụọ ozi iwu banyere m. Ihe obibi. Onye gbabara n'ime Jizọs ga-enwe nchekwaba. Onye gbabara n'ime Jizọs ga-enwe nchekwaba. Onye gbabara n'ime Ọ bụ ịgbaba n'ime ya, ihe ọ bụla ị na-arịọ ya
Yes. Let's run into him. Peter was with him in the prison and he was delivered. Paul and Silas, we are praising the power of his name and they were protected and delivered. Daniel, Bishop, Shadrach and Abednego, Elijah, Elisha, and the Holy Israelites operated in the power of Yahweh Sabaoth, who was one with the Lord Jesus and the Holy Ghost, and deliverance and miracles were their portion. Let's become like them. In Isaiah 31, the Bible says that the Lord will become like a lion unto you for protection. He will become unto you like an eagle. He will secure you. No harm will come your way. When you are in Jesus, no weapon of fashion against you shall prosper. You shall become a miraculous entity. Oh yes. Always you are protected. You shall become like a Mount Zion that cannot be shaken. When you are in the Lord Jesus, you will be impregnable and immovable. Yes. In Psalm 91 it says, "Thousand shall fall at your side, 10,000 at right. He shall not come near you." Come, let's remain in Jesus. In him is life. In him is power. In him is miracles. In him we live. In him we move and hold our being. Hallelujah. When you dwell in the secret place of God, you will abide in his If you shadow. inhabit in Jesus, No evil shall befall you. you are really you will come out. Whether against you he shall stand. The God in you will begin to shine. Rising cannot against You become the best of who you are. He shall come near your Hey. dwelling. The blood of Jesus shall cover you. Yes. Always you are protected. Yeah, yeah. Come, let's run into Jesus. Because in him is healing. In Jesus is life. In Jesus is success. In Jesus is transformation, transfiguration, restoration, reconciliation, reconstruction, reconstitution, peace, freedom, miracle, testimonies, and total salvation. So. Bangiji Belafi Anekei har abada. Ọlọ́run ìfẹ́, Ọlọ́run tó ń ṣoore fún mi, màá yin ológo. Ọ ga-abọ m elu elu. Anyị ga-agbara obi n'igwe nkwa. Anyị ga-aja ya. O nwere ike ịbụ n'isi dọta ya n'ala. O nwere Chineke nkwadawa ya mma. Chineke anyị dị ukwuu. O meela. O meela. O mekwa n'ọzọ. Ọrụ ebube juru n'ikuku. Mbara igwe niile na-eme mkpọtụ ihe ike eme. Chineke anyị emekwa n'ọzọ. Hey! Ọ bụ gịnị ka m ga-eji kene obi n'igwe? Maka mmeso ọma ya niile n'ebe m nọ. Aga m ebuli iko nke nzọpụta wee too aha ya. Ndị o nyere nwa kene ya. Ndị o nyere ndụ mara ya nkwa. Ọ bụ na o nweghị ihe Chukwu mere gị? O wee jụọ sị, akwụkwọ Luk isi nke 17. Ọ bụ na ọ bụrụ mmadụ iri ka a gwọrọ ọrịa, olekwana ike naanị ndị ọzọ. Nwachukwu bịa soro kelee ya. Ee, onye njem ọrụ. Ọgụgụ ọma obi. Chineke daalụ. Chineke ka. Ime ka. Otito. Nsọpụrụ. Ịkpọ isi ala. Ya bụrụ nke gị. Ewere m onwe m niile jebe gị mma maka ihe ọma i mere m. Arụ m niile bụrụ ọnụ. Ozi gị ji wee kene gị. Otito m wee bụrụ ihe onyinye m na-enye gị. Agba m isi ala. Chinyere gị aka enu. Ọ bara ụba. Ga-ekwanụ ka m ga-esi kele ebe gị.
Amen. Per ipsum, et cum, ipso, et in ipso, estivi Deo, Patri omnipotenti, in unitate Spiritus Sancti, omnis honor et gloria, per omnia secula seculorum. Amen. For it is through him, within him, in the unity of the Holy Spirit, all glory and honor is yours, Almighty God, forever and ever. Amen. I worship you. I adore you. I venerate you. And how can I repay the Lord for his goodness and bounty to me? I will raise the call of salvation and call on God's name. My people begin to praise the Lord. Join me and praise the Lord. Join me and worship the Lord. Join me and magnify the Lord. For the Bible says, blessed be the Lord who takes interest in the glorification and the magnification of his people. At this hour, I praise him for turning my poverty into blessing, turning my curses into exaltation, for giving me breakthrough. I praise him. Join and praise him, for he has wonderfully and miraculously made us. Yes, yes, yes. Jesus Christ, you were humanized so that we shall be divinized. You became man so that we shall become God. Oh, in 2 Corinthians chapter 8:9, you became poor so that we shall become rich. In Galatians chapter 3:13, you became a curse so that we shall become blessings. Thank you, thank you, thank you. Amen. Ekele. I've never seen those who put trust in you disappointed. Thank you. May your name be glorified. My people, join and praise the Lord. Oh, Jesus is busy. I can't even my Jesus. Jesus
ịchụ aja lee. Jizọs bụ eze, aka na-eburu m agha. Onye ọma mụ n'obi, onye ọma na-emere anyị mma ee. Jizọs bụ eze, aka na-eburu m agha. Ebube mmadụ ibe ebube na-emere anyị amara. Jizọs bụ eze, aka na-eburu m agha. Ọgọgọdọ mkpuchi ọtọ onye mụrụ n'elu obe. Jizọs bụ eze, aka na-eburu m agha. Ebube Chukwu ụmụ Gideon, Chukwu Adoration. Jizọs bụ eze, aka na-eburu m agha. O Chukwu Mituku, Chukwu Aji na-eme ọnụ. Jizọs bụ eze, aka na-eburu m agha. Odogwu Igbo niile, Jizọs Chụwa niile. Jizọs bụ eze, aka na-eburu m agha. N'ihi na-anụ ka onye na-eme mma. Jizọs bụ eze, aka na-eburu m agha. Yesu Kristi ló ṣàfùyí. Yesu kéde sáríkì yá kì í sáwà. Ụmụ Chukwu, ọwanụ nganga n'ime onye nwanyị. Ebe nna gị bụ eze, gị onwe gị bụ eze, maka n'ime onwe eze. Jizọs bụ eze, eze niile ọ gara agha, obodo zetere gị. Iji n'ogbu akụ, Onye iro wawa anya, Jizọs ewe iwe. ebe site ka nwa ụbịam. Pampa pawa, ebelebe ebu. Ije ya mmiri kunie, N'ime, uche ọgbụgba ala. si n'ụkwụ ime otu Onye pụta, ọrịa dị mma, onye ọrịa dị na mma. ga na obi eze. Eze Jizọs, anyị bụ onye anyị papa o. Jizọs bụ eze, aka na-eburu m agha. O Jizọs bụ eze, onye na-achụ ajọ mgbe ọzọ. Jizọs bụ eze, aka na-eburu m agha. O Jizọs bụ eze, apa gị na-agwa anyị ọrịa lee. Jizọs bụ eze, aka Eze na-agwa ọrịa, o Jizọs bụ eze, bụrụ onye odibo ụmụ ya. Jizọs bụ eze, aka na-eburu m agha. O Jizọs bụ eze, achịcha anyị na-eme ma ọnụ. Jizọs bụ eze, aka na-eburu m agha. O Jizọs bụ eze, ike gbawara ya ibi ya. Jizọs bụ eze, aka na-eburu m agha. O Jizọs bụ eze, onye si anyị ebe ezi na-akpọ ọzọ. Jizọs bụ eze, aka na-eburu m agha. Oh yes. And the Bible says in Psalm 24 verse 8, who is the King of glory? Is the Lord Sabaoth. And in Psalm 24 verse 9, the Bible says, open, O ancient gates, so that the King of glory shall enter. My people, open your gates for the King to come in and make you kings. In Psalm 10 verse 16, the Bible says, the Lord is the King forever and ever. In Psalm 44 verse 4, the Bible says, thou art my King, O God. In Psalm 47 verse 7, the Bible says, for God is the King of all the earth. Oh yes, the Holy One of Israel is my King. Psalm 89 verse 8 says, in Revelation 15 verse 3, he's the King of the saints. In Revelation 17 verse 4, he's the Lord of lords and the King of kings. In Revelation 19 verse 16, he's the King of kings and the Lord of lords. Yes, Jesus is the King of the Jews. In Matthew 7:32, in Mark 15:6, in John 19:19, may he be my King and may he be your King. For he's the King of the universe. In our situation, he is the King. I worship him. I bow for him.